nekwanụ ka ọmarịcha nwaanyị anụnwa si wee je na nke ọyi ya nwoke ọ natazikwa nya bụ ije ọzọ. Hei, a na-agwa ụmụ nwaanyị onwe ebe unu na-eje welu fon nọmba onye ahụ ị na-achọje, welu adreesị ebe ị na-eje, ifukwuo foto onye ahụ were enye ndị nebo ma o were enye ofu ọyi nwaanyị ma ọ bụ welụkwanye ya nye ofu onye gị na ya na-adị na mma maka adịka ama agwacha unu amaghị na unu a na-eche na onwe onye unu nyere ya ọkpọba nke nwoke ka ya na ya yiwa ma ọ bụ o jezie laba ama unu jere ịla ama m ife bụ ebumnobi unu. Bịakwanụ ka unu nụrụ ka nke nwaanyị a si wee kpọzie ọyi ya nwaanyị na fonu wee na-agwụ ya na ọ bụkwa na ọkpọ fon nọmba ya ọzọ nwetaghị ya malụkwa na ya bụ efu anụnwa ụnụ na-afụ ebe ọ chọrọ wee jebe n'ogbugokwa ya. Hei, ya nwaanyị wee gbafere wee jebe na nke ndị uwe ojii wee ruo ndị uwe ojii na-ajụ ya kedu adreesị ebe o je, kedu fon nọmba ọmahụ o jighọ bifo ndị uwe ojii wee tara akịgide wee nweta ya bụ efu o jee na nke ya orugokwa 1 month. Ọkwa ọ bụrụ na o nyere ọyi ya nwaanyị fon nọmba nke nwoke a and adreesị ma ọ bụ foto ya, enwere ike mgbe ahụ ife a mere nke nwaanyị a ruo na nke ndị uwe ojii esi ebe ahụ ozugbo chọrọ nke nwoke jebe, enwere ike masị egbube na nke nwaanyị a azọta ya ndụ. Mana a na-agwa unu amamife unu na-eche nọ na onye unu nyere nọmba ya ejelaba ọyi unu nwoke ka ọ nọọ ya nara unu ọyi unu nwoke ka ọ nọọ ya kpọba ya na fonu. Ọkwa maka ndụ unu ka eji ekwu, onweghọkwa ife ọzọ. Bịakwanụ ka unu nụrụ ife nwanne ya nwaanyị kọrọ ebe a maka nwanne ya nwaanyị na-akọzi ife merụ na-ebezi akwa onye nwụrụ anwụgokwa. Nwanne ya nwaanyị wee na-akọwa na-ebidoro wee chọba ya achọba na October 25, 2025 na mbọsị ahụ ọ pụrụ ije a na ọgbọrọ ya bụ nwanne ya nwaanyị wee gwa ya na ọ chọrọ ije fụ friend na ekpe ya bụ nwanne ya nwaanyị wee na-ajụ ya kedu onye dị ife ahụ. Osi ya na ọ ya ama onye na ọ bụ na o jecha anya bụ ije bata ka ọ kọwara ya na ife ọ gwakwara ya ka ọ gwakwara otu ọyi ya nwaanyị ya na ya bikwa n'otu ogbe nya onye nke ọ kpọzi na fonu wee gwa ya na ọ gbọzikwa nọmba ya na-egbukwa anya ya bụ ọyi ya nwaanyị wee na-ajụ ya kedu onye dị ife ahụ, kedu onye ị chọrọ eje. Osi ya na ọ ya ama onye mgbe ọ bata ka ọ kọwara ya. Ọyi ya nwaanyị si anya jeenu n'udo ka ọ nata n'udo. O wee ti ya wee na-akọwa na orute n'ekpe nwanụ ebe 5 luo ebe 6 kpọọ ọyi ya nwaanyị si ya na orugokwanụ na ọfụgokwanụ onye ọ chọrọ wee na-eje na o rughị ebe 1 hour. Ọ kpọkwa ọyi ya nwaanyị si ya na fa nọzi ebe fa na-aṅụkwanụ mmanya mbụ ya na ọyi ya nwoke. Ọyi ya nwaanyị si ya na ya enjoykwanụ onwe ya onye ka o ruru ebe 10 December. O wee kpọkwa ọyi ya nwaanyị na fonu ọzọ si ya na ya nọzikwa n'ife egwu na-achọkwa igbu ya na ọ bụrụkwa na ọ kpọọ fon nọmba ya ọzọ nwetaghị ya na ya marụkwa na ya bụ nke nwoke ọ chọrọ wee je n'ogbugokwa ya. Nekwo na ekwensu a na-ekwu maka ya ebe a na onye mmadụ nechara anya chọrọ ya wee na-eje nwa bụ so mma ọbụla akara ogheri anụnwa na mbọsị ọ chọjekwana ya bụ nke nwoke bụkwa na Satọde. Nwaanyị a wee na-akọwa na ọyi nwanne ya nwaanyị a kpọziri ya na fonu mbọsị ụka wee na-ajụ ya na nwanne ya nwaanyị a na ya na ekwugo. Osi ya mba, o wesi anya nekwa ife ọ gwara ya n'abalị mbọsị Satọde. Nwaanyị a wee na-akọwa na taịm o ji wee kpọkwana ya on Sọnde ahụ na onye jenwuzi na nke ndị uwe ojii na chi ejigo n'ụtụtụ Monde kafa jebezie na nke ndị uwe ojii kafa gwachaziri DPO wee bido wee trakiba nọmba nke nwaanyị anụnwa n'ọkwọ ntu a ka esi wee jide efurefu nke nwoke ọnụ na-afụ ebe anụnwa. Na mbọsị ejidere nke nwoke abụ na 26 of November 2025 after 1 month. Wee na-akọwa na mgbe ejidere ya bụ nke nwoke na Makinde n'obu ụzọ wee na-asị na ya amaghịkwanụ nke nwaanyị anụnwa na ọ maghị onye ndị uwe ojii wee kụgodie separate la Mande. O wee mechaa wee kwukwazie na ọ makwazi nke nwaanyị anụnwa kama na mbọsị ahụ ọ bịalụ na ọ nabakwalụ mbọsị ahụ. Wee transfazie kesi ya na steeti CID na mgbe o ruru ebe ahụ wee kwupụkwa ya ife na-ekweri ya egwu na ife ọ gwara ndị uwe ojii bụ na nke nwaanyị anụnwa bịalụ fana bụ wee nọsịa si o wee dupụbazie ya edupụta ya n'ụzọ haf wee gwazie nke nwaanyị na ya gbago ebe nwa ka ọ bazie moto ya ebujie ebe ọ na-eje si nyanwa wee tọnụzie wee naba. Ndị uwe ojii wee tị mba na akụkọ onye a na-akọ na ọ bụghị ofu, ajụa ya taa ọkọ nke ajụa ya echi ọkọ nke ọzọ. Ndị uwe ojii wee tị na fa akọpụziri ya ezigbote ife na-ekweri ya egwu n'ahụ na ife ọ gwakwaziri ndị uwe ojii bụ na nke nwaanyị nwere asidenti. Ndị uwe ojii wee jụọ ya na ọ bịakwa na steshọn wee gwafa na nke nwaanyị nwere asidenti. Ọ sị mba. Ndị uwe ojii wee jụọ ya kedu ebe asidenti nwa nọ wee mee. Osi ndị uwe ojii na ya na nke nwaanyị ji wee chọọ ịkụrọs main road si moto nwa wee bịa kọchalụ nke nwaanyị wee kee ozu ya ụzọ na-abụ. Ndị uwe ojii wee sị na fa jele ebe a na-erejista ndị nwere asidenti na enweghị moto nwere asidenti mbọsị ahụ na-akpọrọ ndị low safety. Ndị low safety wee na-asị na since 1 month
na enweghị asidenti fafụkwanụ fa rejistalụ n'akwụkwọ. A na-ajụzi nke nwoke kedu ebe asidenti nwa nọ wee mee. Nke nwoke wee sịkwazie fa nọ na famili họteelụ fa ka nke nwaanyị anụnwa chọrọ ya wee bịa, si o wee kpọrọ nke nwaanyị wee jee gbachidie n'otu rum, si nke nwaanyị wee kpaka ụzọ wee gbafelu wee gbapụta na main road, moto wee kụọ ya wee kee ozu ya ụzọ na-abụ. Atịkwa nọọ ọkpa ya ka afọrọ na main road, na bido n'isi ya wee ruo n'onu ya na afọ ọzọkwa ya n'ọkwa after 1 month ka eji wee fụọ ọkpa ya na main road. Nwaanyị a wee sị na ọ na-ajụzi ndị uwe ojii akpakala ụzọ agha akpaka, kedu ka nwanne ya nwaanyị si wee gbafelu, akụkala ụzọ akụka. Ndị uwe ojii sị na akụka ha ụzọ akụka na ifefa ma bụ na asidenti. Nwaanyị tịkwa na ndị uwe ojii dịkafe erigo aka azụ na ya chọkwara justice ka eti wee gbu nwanne ya. Na ife a na-ajụzi nke nwoke bụ ya kedu ebe ọ dọbalụ onu ahụ nke nwaanyị, ma isi ya ma aka ya ma ara ya, kedu ebe ọ dị ka o bupụta. Ndị uwe ojii si na ifefa ya eji nwayọ wee mezie nyocha na nzacha ka amara ebe a dọbara ya bụ ife. Akụkọ nke a nwekwa ọnụ ka ọdụ ụnụ afọ ha na ndị uwe ojii na fe erigokwa aka azụ. Ndị nke nwoke na-egburu mmadụ, ọ ya abụrụ ndị nwere ego, ọ ya abụ ndị enweghị ego. Ụnụ afụgonu na fe ejegosua ndị uwe ojii ego ka emechie anya bụ okwu, ka asịzie na asidenti egbukarụgo ebe a ya egbukarụ wee jee gwọrọ ọgwụ lekwara oke itefa, buruzie ọkpa nke nwaanyị jee tọwa n'ilo si na ife mberede nke okporo ụzọ ka ọ nwere. Ebee ka isi ya na ala ya na onu ya na ndị ọzọ dị? Ọ na-abụ na moto nwa kọrọ ya bururu ndị ahụ wee narie ka ogene? Amakwa m. Ị na-ejekwa mara onye ị chọrọ eje, ife niile na-amụke amụke ọbụlọkwa ọlaedo. Ị na-ekwu onye bụ nke nwoke anya, ị marụ na onye ochi na-ekperi ma azụrụ azụ dị mkpa bini. Ọ bụghị taa ka o mewere, otego o zubere, otego o gbuwere. Sọsọ Chineke ma ụmụ nwaanyị onye fa latagoro fa gburu. Onye nke gburu adụọzinụ ndụ ka ọ gwa ya ebe ọ nọ wee fụ nke nwoke nwa ebe ya na ya nọ marụ bifo fa wee fefewe anya bụ ife wee gburu fịa isi nke ahụ gaa. Ị na-ejekwa gwakwa mmadụ ebe ị na-eje, nyekwa adreesị, nyekwa fon nọmba, nekwanụ ka onye nke a ti wee na nke nwoke atigwe n'ife mberede nke okporo ụzọ gburu ya.